Ọhaneze ndị Igbo ekene m unu n'ụbọchị nke taata biko na o nwere ihe na-achọ ikpoto n'efere mba ụwa nke anyị na-asị ka anyị wetali unu ka unu tikwara nya bụ okwu ọnụ na Oga Jik sikwala na Jpac na nya bụ ihe esetikwa n'ofilu na ọma ekwu okwu n'ofilu na ọma ihe na enwe bụ Oga Jik emechaa na a lot of things achieve at the age of 30 no 1993 ka amụrụ ya n'ọtọrọ Jpac atọ na ọ bụkwa na ya na Jpac abụla ọgbọ na ọ gbapụrụ mmiri na village ha ndị mmadụ na-atụ ndị village ha street line na Jpac emenwuhe na Jpac bụ na nọ na-ayọ ndị dibịa ego nọ ezobi ekwebeghị setụlụ ya nyewa bụ na Jpac na-agba ya wụọ na-agbanyawo arụsị ego wụọ o wee na-akọkwa na-asị na Jpac na-akọtọ ndị dibịa na onye nye ya ego ọkọtọdebe ya mana ọ bụghị ihe Jpac ego gịnị na-abụ ya na-agbawo mgbe ọbụla wee na-enecha anya vidio nwee sị biko ụmụ ụwa solukene nke unu n'okwu Oga Jik kwuru maka Oga Jik anọrụ m ozi gị afọ m ihe ikwu na my Facebook page enwekwana m ihe mma asa gị mgbe mma asa gị okwu ka na-abịa bụrụ kịta maka na ọhụrụ kpatara nkụ ahụhụ dị ihe ọbụla ntịrị ọnụ na ya na chanel a ọnụ nwaka ọsịrị ya onye bupụtara ọkụ ya n'ezi ka ya sị ngwere bịara ya olili ihe ọbụla unu mee mma eti ya na chanel a mee ya analyze na nghọta ọsọkwa gị mee ihe ọbụla ime nke ọjọọ ya nkwuo ya ime nke ọma nkwuo ya ihe ọbụla unu mee mma na-ekwu ya na this channel ọ bụrụ na eziokwu adịrọ gị mma na ntị deactivate Facebook gị mana na-enegodo ihe unu gị na Jpac na-agbawọ afọ m ihe gwara nye maka nsị ka m wetara n'ụbọchị nke taata ndị mmadụ ya ege m ntị ka ha nụ ihe Oga Jik gwara Jpac Ade bo ayala yamanyi market since ade bo ayala amu abebu nebe oyamuna egbu ebu nebe amu ebu nebe awu ibu kan ifenine na muka muke bu good abi ifenine na muka muke bu good and ifenine ku many people na some gonna say muna Jpac, gonna say muna Jpac, gonna say muna Jpac. Onwe say muna Jpac. Anoku. Onwe na say muna now. Onya ni yena say that we yena ezobi. Why? Because of ezobi and I said to them. Jpac ni lego ndi dibia. Many dibias. Ana na fa ha no. Oba no nde ndangota ya wiki agwu ha many person na fa ha no unu mamwa na satru Jpac onye unu cheta last 2 months or last 3 months onwe videos obi mre ono ni ihu bia we me se na I na-share video mu I na post video mu I na like ye na eme o me bia na anamego online o Jpac ka gwuru okwu a mana kpa ya afa Jpac gwuru okwu a Jpac na konde dibia onu mo na elego nde dibia Facebook na akwu ụgwọ yes mana konde dibia na akwu ya ka Facebook na akwu ya na nnukwu okwu oje konde dibia egbo mkpa ego zobi ko he hopu na mana zobi ade enye ego o na gbaze mmụọ mgba so mụrụ na ebupụta zobi ọ na gbaze mmụọ mgba so zobi ko ji maka agbagba mgba nwe ya ọzọ Ezo biko ji maka agba mgba Jpac keke ngwa ogbe bari mi page Jpac na Facebook since on page 2019 emepere my own 2014 ya mepe page 2014 mena ko ezo mepe page o bude page of 2019 ma on Facebook since ma oba ya page 2019 go buy the page abali page 2014 2014 buy the page nwe bodu mu na Jpac nwe bodu mu na o prempe apuka no obri ibu ihe na adị ga-aba fọnsị ụkwa ana m na-akpọ bụ atọrọ m ya atọ na m nwe bụla atọrọ m ya atọ nwe bodu mu na opeka ọmụmụ bụ ihe mere
mgbe bụ ihe mere ụnụ ka ọ rugoro ka nwaanyị ka ọ nugoro ọ mụrụ nwa anakwa ha sef nwunye ya onye ọ tọbara ime na ya na tọsa nwe mụsọ postụrụ nwa si n'ọnwụ ya. Nwanne m nwoke Tochukwu Ọkafọ, we love him more than you. Asị gị love m na love m igbo kpọ ntu jegbukwo nwo gị na love m. Asị gị love m na asị we love him more than you jegbukwo nwo gị kpọ ntu ya love m. Eji kpọ ntu ya love m ka love nwoke bi enwuru gbukwo ebe a. Ị na love m. Mmadụ na ya like gị. Anti gị nwanne ya thank you like ya m. Na nnukwu okwu. Tochukwu abịa m ka like ya m. Ebe akwụkwọ akụkọ si na ebe na ikwu maka mmadụ ya eme ya, ihe bụ ikwu maka ya eme gị ejiri nri wuo maka ya. A na-ekwu maka m na ife anụ mụ na-enye Jpac ego nri na Jpac ndị dibịa na-akwụ Jpac ụgwọ bụrụ na mụ na nwere ata chọọ nnukwu nye gị evidence nye gị proof ọ dị adị. Agụ mgbe ọbana ide mmiri ya gazie ndị dibịa na-akwụ Jpac ụgwọ ọ bụrụ na makwụrụ mmadụ ya mana eze obi akwa akwụ ya ụgwọ ọ ya bụ iwe Jpac o ji agba m mgba ọnwụ gbasara ya mụ na Jpac o ji agba m mgba abụ ka m nwee nwike iwudoro back from eze obi angwụzụ na ihe onye mma ọ nwere dibịa na-akwụ Jpac 200 ka every month ndị nke akwụ ahụ nke ndị nwanyị nke kwụrụ last mọsi ya 1.5 ka mmadụ na abụ abịa m mukwu gị like abịa mmesị ka like ya mmadụ niile like ihe na-eme. Victor, I'm talking rubbish. Yes. Abịa m ka like ihe na-eme asa ngị bata online atara na ngota MTN na-emezi subscribe nke 200 naira subscribe kwa 200 naira na ebe ka ebe watch m ebe anụ otego nọ n'ihu akwụkwọ before Jpac mepere page 2019 and page 2014 ka ihe mere Jpac ọnwụ ihe mere ya ọ sị na-agba mgba because of ezobi ya setụrụ ya ọ sị na-agba mgba because of ezobi ya setụrụ ya ọnwụ ọzọ n'ime Jpac bụ ego ka ọ na-eri ịwọchị efe na-agba ndị Benin kwa na-agba mgba ndị Benin ọhịa na-agba mgba anaghị enye ego. Ifeanyị Chukwu small boy ka mbụ ịmara ihe na-eme ndị mmadụ angwụrụ nwantịn onye nya dị eme mistake that this dot block this dot first ọ nwere ofe ihe ndị mmadụ na-eme mistake before m bidoro page m ọfụ mme dibịa vidio adị m eti nọmba onye ahụ o nwere reason mee na m ghara eti nọmba onye ahụ o nwere reason mee na ghara eti nọmba onye ahụ mana mbete na kọmentị m asị Oga Jik wicked manya eti nọmba ndị mmadụ na mma wicked ọnụ na ama ọnụ nwere reason mee na m ghara eti nọmba o nwere reason mee na m ghara eti nọmba ntinye nọmba eti ọ na-agbara spirit jee si na oje kpọọ ọrụ aga na asị na Jik tinye nọmba ọnụ na ama ọnụ nwere reason mee na m eti nọmba before nwaanyị bụ onye ịchọ m na ịchọrọ ịkpọ m na fon mgbe gị ebe ọ dịrị gị mma mmadụ niile mgbe m na fon kpọọ jebe ma emere ihe ha niile nwe complain that's why I'm not making money dibia me interview ndị from ama mma ndị online na ndị ọfọ m na nwere ndị na Facebook na online kịta n'uche kwesịrị mma mgbe m dere page m ọfọ adị m etu nọmba onye dibia mmeta video na pro m adị m etu nọmba ma m na comment ma na-asị Oga Jik ndị wicked na m dị wicked na ma na-etu nọmba tinyekwa nọmba etinyekwa a na-erizi unu ego 1 million ọdọda ọrụ ọdụ ga isi na Jik dị wicked Jik adịrọ wicked mụ na ha nakwa na-arụ ntu a nọ mmegide na pụrụ onwe m ihe kwọ m ụgwọ m napụrụ onwe m ana m eme percentage every month every week ana m eme ịkwọ m ụgwọ mmegide napụrụ onwe m mmeti nọmba ndị mara nasa Jik dị wicked Jik a na-eti nọmba ndị wicked people na-ekwu that time na-etibe ego nọmba etibe na tibe adreesị na-ekwukwa okwu mgbe m mezobi video for the first time etinye m nọmba ya people na comment na-akparị m ndị ụfọdụ ma na m nọmba sef ma ịpụ na ebe na m nọmba ngwa nsị na ihe eme ego fanye ego nọmba anwụchesi m na-eme ya na m nọmba m ma gwa gị ya eme ego fanye ego nọmba onye ahụ ya menụ iyi ya m abụ ma ọ na-amụra Jpac ego ka ọ nidiri
Jpac bụ ego ka ọ need onwe ya ọzọ ịkwụkwa na ego na omechi ọnụ ezobede Jpac ego that's why o ji agba m mgba ka someone not through me because moto ezomi na nkwụsị mmezo video na onweta ihe ọ na-achọ o ji agba m mgba so kwa na Jpac na-ekwu ihe ọ na-ekwu na anaghị ya ntị dibịa ndị dibịa na-akwụ Jpac ụgwọ very bit oli ndị dibịa na-akwụ Jpac na-erego ndị dibịa Jpac na-erego ndị dibịa every month some be every week some be every 4 months Jpac na-erego ndị dibịa so kuna kwụsị Jpac na-emekwu ya na-ekwu na fili na Jpac kwuru onwe ya Jpac nkwa ebe ọ kwuo ego ka ọ nidiri Jpac bụ ego ka ọ nidiri very bit or leave it ihe a na-eke kwụsịkwu maka gị ihe a Jpac ego okwụsịkwu maka gị ego ka ọ nidiri so kọrọ bụ Jpac were kwuo na-ekwuru na-eme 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 Jpac na-akpọjekwa ndị ọrụ kpoje ndị ọrụ ebe arụ ha ọrụ enye percentage nke ya ka hapụ igbu ugwu okwu afa the main thing Jpac bụ ego ka ọ nidiri ihe a na-ego na omechi kwụsịkwu maka gị ezobe adịghị asatụrụ Jpac ọ ya bụ iwu ya Tochukwu Okafọ you are very stupid I'm talking rubbish yes I don't send you to come here song bịa here so na sang like am nwanne ya like mmadụ ina like man na kpontu ija like m ja like Jpac na kpontu na efe ike ya yeju dike ma kpontu ni ike odi nke ma nwa amụ ga gbajise na Jpac ya na kpontu nwanne ya like mmadụ nwanne ya like gị ya bịa ya kwuye mọ n'ụwa azu ofu ntire mọ n'ụwa azu one thing mọ n'ụwa nwanne ya like gị nwanne like ya mama na mmụ problem so ya nwanne ya hatere gị ka onwe ime nwanne ya mere gị I like him last video akwa ọkọ mere last video akwa ọkọ asa nwanne ya like gị asị gba mbọ kokwu maka gị no ya na mọfụ maka na-ekwu maka ya onye na mọfụ maka na-ekwu maka ya akwa asị na ọ bụrụ ekwu maka ya eme gị rie nri for every month uwe maka ya so ọ bụrụ ekwu maka m ya eme Jpac o rie na-eri nri every month of Facebook ekwu maka m ife dị ka ibia bụ na nchi gwụrụ ọbụla ọnwụ ya na-ese m na Jpac ọnwụ ya na-esere m na Jpac bụ mgbakọ na-agba ezobi through me ka nwe nwe ike kwụsị ime ezobi vidio ọ bụrụ na makwụrụ mara ya ezobi akwụ Jpac ụgwọ ezobi adịghị akwụ Jpac ụgwọ rise orete ndidi ya Jpac ịkwakwa na egwu na mosikwu maka gị iwe ọcha ndị ọzọ ndị pipụ na-eme dibia ha ka na Facebook orekwu maka ndị a na-akwụ ụgwọ so Jpac bụ ego ka ọ nidiri Ifeanyị Chukwu Chinoso you are very stupid Ifeanyị Chukwu Chinoso ịnwa ihe ịnya isi izu oge ezu DSS ya bịa kpọrọ nne na nna ya nna gị you will spend time no evidence ka ihe mme gị nwanne m nwoke ọnwa fake dibia na-promote ebe dị na-aba mme dibia vidio bifo eji ebe anyị kpọọ na fon dibia ndị na-eme vidio nwere ihe onye nke na-arụ nwe ihe nke na-arụ mana ihe ọrụ na bụ nkọ m ozugbo that is why I didn't meet number for the first time I made my video that is why I didn't meet number the first time I made my video mana o mezi mfana na ndị wicked ma number ndị wicked I don't debate it number that is why you able to eat number online because ihe ti number ọ bụrụ okwu asị the wicked iti eri ha ego I'm because of all this thing now asna Jik na-eri ego ndị mmadụ asna Jik na-eri ego ndị mmadụ Jik bụ scam nka that's why I'm somebody with the mate number ya nke be kpọ na phone gwa m ihe chọrọ mgbakọ onye eje na ke oje me ọ dịghị mma ngwa ga bi ya eje elu ọ dịghị mma ma ọ bụrụ ntị na mgbe ya were nọmba ya ọsọ gị ihe ifuru ewere nwanne nwoke DSS will locate you people are killing innocent people Udori sir Udori na hasna alo diet is in daru na diet 48 take out nka 48 nwanne nwoke ebujire mụ na arụsị oje gboo ya ọkụ isi na arụsị adịa nwa onye mgburu vidio ka m ji eme n'onwe m vidio ka m ji eme a sị na mmụọ adịrọ mmụọ dị agwa m nọ na ọgwụ na-ekele ele bụ ọgwụ ọjọọ na kele ọgwụ awụrị
like ụmụ nwanna di anụnwa ndị nnukwu mpa anụnwa ọ gwara ka akwa ọrụre mmadụ bụ ọgwụ ọjọọ na-agwa ọgwụ ọmọ rere mmadụ mmụọ dị ebe ị ga-arụsị na be gị jee eze okwu ka ị na-amụrụ arụsị ọkụ nke ebe arụsị ka ị na-amụrụ ya ọkụ nwanne nwoke Ifenna Paul agazi afọrọ gị mmụọ dị asa na mmụọ adịrọ mmụọ dị esi na mmụọ adịrọ jide mmadụ ụgwọ ka onye aghọta kesi gị na be ya n'Ọkịja ebute gị arụsị mụọ ya ọkụ mụọ ya arụsị ahụ ọkụ mama mmụọ adịkwa na mmụọ adịrọ bikon mgbe m bidoro peji ọfọ m nke ndị nọ na nwoke bụ ndị ọfụọ ndị ochie nọ online ma ihe nnekwu na mgbe m bidoro peji m ọfụọ adị m etinye mba na dibịa na Facebook mmecha gị vidio mpụọrọ nwe m ịchụ onye kpọ nnefe gwa m ihe chọrọ nye gị nọmba onye chọrọ ma ọ na-emecha ya pụọ ndị mmadụ na jikiri wiked na manya etinye mba na Facebook na manya etinye mba na Facebook na manya etinye ndị dibịa nọmba manya etinye nọmba ndị weti data ndị mmadụ etinye nọmba etiwego nọmba etibe na ọ bụrụ n'okwu since 2014 adị m etinye nọmba na Facebook m sọsọ mgbe m na-etibe nọmba bụ na 2020 a na-etibe nọmba bikọs mgbe okwu bịa karịzie na jikiri wiked na jikiri wiked na ike etinye nọmba na Facebook nwere mana nwere reason o nwere reason m ji agaghị etinye nọmba na Facebook o nwere reason m ji adịghị etinye nọmba na Facebook because of all this reason na because of all this reason adịmala ka mmadụ ịbịa tata ma jiki bụ scam na jikiri ree gị nka o mgbe nrere gị mmadụ niile m kpọrọ kpoje ebe a gbara ha afọ abịadụrụ ha ọrụ confirm ya mmadụ niile m kpọrọ kpoje ebe arụrụ ha ọrụ confirm ya mmadụ niile kpọrọ kpoje ebe gbara ha afa confirm afa ha ọ bụ ebe ndị nneje ka na-eme vidio ọ bụrụ ebe dibịa nneje ka na-eme vidio ibu na asef anọ mbe dibịa na ọrụ ka m bịarụrụ mmadụ adị mmemme vidio ebe a na anọ mbe dibịa na dis na nna anọ mbe dibịa na dis na nna mana mmebe ebe ahụ vidio ọ bụrụ ebe dibịa niile na-eje ka na-eme vidio atọ mmebe eti nọmba okwu etighị nọmba okwu ke nke a ya eme ụnụ metụ ụnụ mma etighị nọmba o nwere nwaanyị etighị nọmba kwụsị iwe kpọm na fon gwa m ihe ị chọrọ dibịa niile nọ n'ụwa na-arụ ọrụ ma ọ nwere ihe onye nke specialize n'ihe ọrụ ka ọ na-arụ ọrụ na nwụrụ nọ nga ha mma ihe na-eme the second okongwu dibịa nwanne nwoke onye kashi kensede I'm not second okongwu dibịa I've been in this business since 2014 before okongwu dibịa na nnukwu okwu Sam King Ọga Jik aka jọfọ na Ọkịja adreesị ụmụ dibịa nwanne nwoke Daily Sikos no the news ka onye ibu dibịa m promoturu ka ibu dibịa m promote dibịa niile nwa nke gbere efu ọ nke nwa jiri were ihe nke akwa ya adịghị arụ denye nke arụrụ gị ọ nke ji were ihe nke adịghị arụ denye nke a si alụlụ gị nke a mana ọ na-arụzi esi alụlụ gị ya ihe dị ka ịbịa Jpac dibịa na-akwụ Jpac ụgwọ apụrụ na-akwụta na dibịa na-akwụ ya ụgwọ ndị dibịa na-akwụ ya ụgwọ believe it or leave it a na-akwụ ya ụgwọ ekwu ya ụgwọ kwụsị maka gị ekwu ụgwọ kwụsị maka gị ọ bụrụ ekwu ụgwọ maka gị na-akọtọ gị ya na ihe onye dịrị bụ ego ihe Jpac na-ediri bụ ego ya na ego na over ego Facebook na-akwụ Jpac na ego ndị dibịa na-akwụ ya ndị dibịa na-akwụ ya ka nke dibịa na-akwụ ya ka anụ o ji ego zogbu wee mkpa ọ nwere mkpa o ji ego zogbu wee egbu ma ezobekwa akwụ ya ụgwọ ọ ya bụ iwu na ihe na-esen ya bụ ife na-esen ma Jpac enwe okwu ama m onye for the first time so online ka m na-afịa so online ka m na-afịa so online ka m na-afụ Jpac ama m onye onwe ese m na ọ na-agba mgba maka eze obi so apụ na Jpac ihe ọ na-ekwu nwere niile ọ na-aza anya ntị Jpac na-akọta ndị dibịa n'azụ na-erikọ ego ndị dibịa n'azụ ọ na-erikọ ndị dibịa ndị mmadụ ama m ka ya egbe metụ mma mme dibịa nọmba mme dibịa vidio tinye nọmba ya okwu etinye nọmba okwu ama m ka ya egbe metụ mma
ọ na-edekwugo okwu ya na agwa ụlọ bụ Jpac na-ekwu na Jpac ntị. Jpac na-ego ndị dibịa. Joseph kwa afọ ya Joseph afọ anyị na-abụkọ ofe afọ anyị na-azakwa ahụ anyị na-azakwa ofe afọ Joseph Jpac Joseph ụmụnne Joseph onwe ma Joseph. Jpac na-edego ndị dibịa n'azụ na-akọta ndị dibịa n'azụ ụnụ na-akpọ na nwụ na Jpac kwu na Jpac akwụkwa. Jpac na-edekwa ego ndị dibịa na-akwụ Jpac ụgwọ believe it or leave it. Chọọ onye gosi gị evidence ọ dị, chọọ ngosi gị voice note ọ dị ihe, chọọ onye gosi aka nọmba ya ọ dị ihe, chọọ ngosi 3 pages kwuri ego ọ dị ihe. Jpac na-edego ndị dibịa. Jpac enwekwa ebe ọkwụ akwụ. Jpac bụkwa mma ihu na-abụ. Jpac bụ isi ehi n'ụkwụ wụrụ ụkwụ na-akpa mbazụ. Jpac bụ isi ehi n'ụkwụ n'isi ụkwụ na-akpa mbazụ. Ọ na-eje ka ọ na-agọ mmụọ nwe ebe ọkwụkwa akwụ. Ụzọ na ọ na-ekwu ihe ọ na-afịa n'onu na-ekwu a na-asị we move nka unu move una no move. Jpac na-erikwa ego n'azụ every month ndị dibịa na-akwụnyere ụgwọ ekwu maka gị. Ọ bụrụ kwado ụgwọ ị na-arị iyi ndị dibịa na-akwụ Jpac ụgwọ. Facebook na-akwụ mana kebe na-akwụ ya bụ small because ha na-egbu eke dị money eke a na-ekede ego Jpac eke na Facebook a na-egbu eke ama m ọfụma onye na-ewetara ya na-ewetu nke bịa amị bekee ama na ngụ ka Jpac na-ebugharị kịta nke iko na-ebugharị kịta na Jpac mụkwara nwa ndeka nwunye ya ma ejide ọ na ọnụba nwaanyị chaa ọ na ọnụba nwaanyị asị m gesi nwa nne kebe nsuo before ọgwụmọtọ before ọ sị m gaa ha sizi ọhụrụ ka ọ na-agbasa ya asị m gaa have seat ọ na-eme ọ na-agbasa ya asị m gaa have seat ezu ọgwụmọtọ before asụ mana na ya na-afịa ya na-agwa ụlọ bụ Jpac onwe ya bụ ọkwụ. Jpac bụ inye ego kwụsịkwu maka gị ihe a ndị ego na ọnụnara abụlọ ọyị so kwụnụ kwụsịkwu na Jpac nọ na-eme ọfụma ọ nọ na-agba ndị dibịa wọ ọkwa wọ ọ na-agba mbọ ya na-achọ ihe afọ na-eri ka ọ na-achọ. Jpac na-achọ ihe afọ na-eri ka ọ na-achọ. Dibịa nye ego na kwụsịkwu maka ya ihe a nye ego once imechiko ihe a nye ego you are good person. Izi ego ngwa ka asị n'ụdị ọgwụ ka a na-achọ n'ụdịrị ihe bụ ihe a na-eme a na-achọ. Ihe nna ya ụlọ bụ mme dibịa vidio bifo ije n'igwe kpọọ m na fon simple kpọọ m na fon mumuman na-akpọ mumuman Emmanuel Nwadere abụ mumuman. Yes, afọ m comment ndị mmadụ many people like my video, many people hate ya. Prince akpọ m move nkịta Oga Jik nwanne ya like gị na n'iyi ihe enwe ndị iro mana ị na-eme nwe isi nwoke nọ n'ụwa efe challenges efe iburu nwoke ọ bụrụ ife challenges mana ihe bụbu ya nwoke. Emmanuel nwapụrụ gị ebe a first na afụ ndị mmụọ you are a fool or at 40 mgbe nsogbu arịa bụ mfu at 40 ma ị na-ekiri fool at 40 every month nwere ego na Facebook ị na-ekiri fool at 40 na ndị mma iyo ị na-ekiri fool at 40 na ị na-agba fool at 40 ego mzi m na-akọ ịbụ fool at 40 na my next payment here August 22 never my next payment is August 22 Facebook akwụ m ụgwọ ọzọ. My next payment August 22 akwụ m ụgwọ ọzọ. M na-receive ego every 22 onye receive ego ị na-ekirikiri m ugwu na-agbakwa m ugwu na-agbakwa m ego mana ịma ihe mụ na ka ebu m ugwu mụ na gị na-akọ ebu m ugwu mụ na gị na-akọ ebu m ugwu na ị na-ekiri my video na-agba ime ego na-agbakwa m ugwu na wee Uchenna, thank you so much. Shake any comment, Uchenna.
Desmond Uchenna say Jpac hurt Ayaya, Ezobi and JCN because they refused to give him money. I have evidence. Desmond Uchenna, thank you so much. Desmond Uchenna will evidence in evidence. Only evidence. Jpac Ayaya na akwu Jpac ogwo. JCN na akwu ogwo. Ezobi na akwu ogwo. Na ya mere o ji we na-ewu iwo. Ya mere o ji we na-ewu iwo. Jpac bụ ụmụaka na ke wodi mu ya na o prempe. Emenwu go fi emenwu. Jpac emenwu bụ ihe mere. Agbapụ mmiri na ba ya ndị ba ya na-agbara mmiri. Ụta nke na dobum. Tinye ndị ba ya ọkụ from street Attire to main road express. Tinye ndị ba ya ọkụ. Bam. Tinye ndị ba ya ọkụ from my street, from my yard to our street. Gbapuo mmiri. Ọkwa mmiri na pump niile, mmiri na mgbe niile na ụmụ agụsị ọnụ Okeja. Jụọ ejese. Gbapuo mmiri, ọ dịrị isi gbapụ mmiri ụwa na-aṅụ. Mba niile na ebe ya gbọ mmiri, mba niile. Jpac emenwu ihe menwuru. Nwaanyị nene ke manji. Ọdọ. Jpac emenwu ihe mpe. So, ihe Jpac need bụ ego. So Jpac na mwana ndị dibịa ọnụ, na efi ọnụ ncha akwụ. Jpac ụmụ niile akwụkwa. Ụmụ niile akwụlọ, Jpac na agbụrụ onwe ya mbọ. Ọ na-achị ya fọ na-eri. Ahapụ ego ndị dibịa agụ egbo Jpac. Because ego ndị dibịa ego pezi ụgwọ na-eri. Pezi na-akwụ ụgwọ every month. Ma ndị dibịa na-akwụ ụgwọ every week. Ndị dibịa na-akwụ ụgwọ every week. Nwanne nwoke onye dịka chi simi don have chichi. Onye dịka chi. Onwe bụrụ mụ na na chi mezie ebu ihe isi. Anyị na ọgụ ya. Onwe dịka ịgbapụ mmiri, ụwa na-aṅụ mmiri na ịgbapụrụ. Onwe ya dịka ya. Emere m ya, ọ bụla ile. Ya jụọ ese na baị. Jpac emenwu ihe menwu. Eji ndị ba ya ọkụ street right from my yard to main road express. Mgbe ya ọkụ na bem, ọkụ street na-enwu. Mgbe ọkụ na my house na-eyi ma oke n'abalị. Ọkụ street by m na-enwu. Na pọmpụ mmiri my house, na pọmpụ nke na-ero. Ndị yo na-agbara ndị mụ na-agbara. Jpac ọnwụ bụ ihe menwuru. Jpac na-akọtọtọ ndị dibịa ọnụ na-erikọ ego ndị dibịa. Ka ebe ka agbapụzi akwụ. Onwe ebe ọkwụ. Ego ka onye idiri. Onwe ihe merụ. Shop m nọ na village. Ụmụaka na-akwụ m ụgwọ, Fezik na-akwụ m ụgwọ. Ka ebe uru m na Jpac. Jpac abịa na Okeja na. Jpac bịa tụkwuru Okeja. Mma agba m ya eme ihe netin. Ndị o mere ihe ndị kọtọsịrị ya eme ihe. Because onwe ya jikọ m na Jpac, onwe ya sị m na Jpac. O pere mpe. Apụ na o buru ibu. Mụ na ọgbọ atụrụ m gote ya tosef. Ọ mụ na abụrụ ọgbọ. Mụ na Jpac kpọọ ọgbọ, atụrụ m ya atọ, ọ mụ na abụrụ ọgbọ. Yes. 8 November 1993, ihe amụ m. Amụ m na 8 November 1993. Shegozie m n'ọnụ ọdị. Jpac enwe nke mụ na abụrụ ọgbọ, ọ ntọ ya atọ. Apụ na o buru ibu. Ejiri na nwa m buru ibu amụ nwa m ihe. Oyi menwuru. Gịnị ka imenwuru? Ka ebe eji na-echeta gị. Nwa ọta nwere echeta m. Agbapụgoro mmiri tie ọkụ na street anyị. Ọ dịrị izi gbapụ mmiri n'obom tinye n'obom nwanne. Ịgbapụ mmiri n'ụlọ dị iche. Ọtụ ihe nnekwu fes. Ịgbapụ mmiri n'ụlọ dị iche. Nke a bụ n'obom. Obom bụ community. Ụwa niile community. Chana ere one at my house. Chana ere one ụwa niile na ụwa niile. Ọ dị izi. Jpac emenwuru ya. Jpac emenwuru ya. Yes, Desmond Uchendu, you are correct, you are right. Ụmụ ya na-emen. Ọ jira ngwa asị na oyeko 1 million from waja. Right. Asị.
onwe ebe anyị na-ekwu 1 million ama wekwu ya ka na mmadụ nwoke etu nnukwu ego ama wekwu ya ekwu 1 million ka na mmadụ nwoke etu ego o jekọ nwe business o jekọ nwe business waja o ji ego bezie nke iwe 1 million nye onye okongwu na mere nge o mere nge nwanne nwoke azụ what is my main work. Yes, God win, they receive. Dennis. All of them are accessories. We went full shop, and accessories. Accessories, phone, patch, battery, anything was a phone. Yes. Oh, my shop, accessories. Everything in. We shop, accessories. My third shop will be wine shop. I have a 3 shop. 2 accessories, phones. Anything was a phones, can never that place. Charger, proper, keeping in. Third one, bull wines can never that place. Who offend them? Jpac and we on them. Jpac and we on them. They're going to be a corner Shukube. They be on Facebook now. Piogo. So, on a Jpac proper. On a how many apro. But I'm only queer enough for comment. Now comment now. Not a make on of Jpac cannot come off. A cook on a Facebook. Even a Piogo. Even a Piogo on Chakwa. Ụmụ nchakwụlọ ọ na-agbụrụ ego neti na eri neki ya n'afọ dudu ka ogbo ogiri enwe m ụmụaka ndị nsatụgoro na mmadụ na-abụ onye ka ọzọ na-arụ ụlọ kịta o si me vidio na-ejitere m kamera ọ na-arụ ụlọ na onye ka ọzọ nwanne m ka arụchagoro ụlọ were gị ego moto kwesịrị ọnwụ na-adịgo ogo moto n'ọnwa ya na Jenụwarị 3rd mma kpafie ya acid ọ my boy ka ọ bụ dora wara monwu ndị iro mma kpafie ọ nọ online monwu ndị iro nwe page ya bụ Chinemlem page ya sheke ya fia nga Chinemlem page ya oh my boy ọ na-alụ ụnụ ehebugo m ya mụ kpọpụtara from boy tinye na online si osim si atụ na-eje ọrụ osom ọ na-alụ ụnụ kịta acid bụ ọdị arụ chọrọ ọhụụ nọ ogo moto n'ọnwa ya jiri ụmụ nwee shop oh my boy ka ọ bụ many people ndị na shop m na nna satụrụ ha ehebugo ha ọrụ ka mekwara ihe na ọ nkwa m na akwa bịa ngwa pigosi na onye m na ọrụ ka mekwara ihe so I put on help by help I have helped many people na my house na my village onwe ede mmadụ ya adịghị abịa si m do no sebere ntu abịa ọ bụ ka nọ ndị bayi ndị bayi nọ ma ka amụrụ nọ ihe anwụrụ anwụ ka ọ bụ mana ebe ha egbe niile nke a bụ ndị mba ndị ma masị ndị si m do no ha sebere ntu abịa ndị mụ na ụmụ ka osedere ha mụnye chọrọ ha ihe nnaba n'ụlọ mụra enwe m pentalize enwe m akpalize ndị ọmụnwe nwere penta moju pentalize moju penta gari moju penta beans moju bụrụ ihe niile jesi nri na onye otu iri 5k na-enye sa were gaba metinye na Facebook adụrụ m etinye na Facebook ede amụmara asọsọ ede na-ezu mmadụ na-eto ego na my house every day. This is all the way from nowhere na-abịa be m na-enye ha ego. So ngwa na asị m how many people have you helped? Can you find them help go now? I have helped many people. Oh, we are the Igbo community in the village. Igbo community no dị iche. Can they go go server? Igbo community no dị iche. Nke a community no bom n'iro ọha mmiri ọha. Ọnwa help karịrị nke a. Ọnwụrụ help karịrị Igbo mmiri n'ogbe. Jpac emeni ya. Nwanne nwoke ajọ m how many people have I helped imeni ya? Ihe nnekwu blast ga jụọ ese na bae. Ga jụọ ese na Okija. Ga jụọ ese na Okija na my ogbe m Oga Jik menwuru. Oga Jik megoro. Ịgbapụ mmiri n'ogbe abụla ebe dị ife. Ịgbapụ mmiri na mmadụ chọrọ ịgbapụ mmiri dị iche. Nwere ịgbapụ mmiri n'ogbe maka Igbo ogbe community. Ana pọmpụ mmiri sumo ya na-adị on n'ime na ịgbapụ mmiri. Ọnwa ndị ebe ije ebe ha. Aya pọmpụcha mmiri eju before I agbagha the mmiri on. Ma my own bụ mmiri ya na pọmpụ ana agbapụ mmiri. Ni wana agbapụ mmiri. Mmiri na pọmpụ ni wana agbapụ mmiri. Onye ebe ije ebe ha ngwa ahụ. Asa na mmiri eju oji fa agba ya. Na mebi sumo. Mo I don't send. Ndị mebi sumo. Ndị na-ado sumo ya mmadụ ka ha bụ. So mebie ego ọzọ. So mebie ego ọzọ. Na onye na-ekwu mebie ego ọzọ. So nna pọmpụ mmiri mmiri ya dị on na pọmpụ.
n'ime na mgbọ wepụ mmiri so ọbụna ọmụba ndị helpụrụ ndị nwanne nọ bai nwanne nọ na side bai niile ahụ ngwa ma mmiri ọsọ ntị ka ọ bụ ọ nwere ka dawa abụla m ụmụazị abụla m nwe ọbụla ahụ abụla m nwe ọbụla ahụ abụla m ụmụaka Jpac eme nwe ya mere ọzọ dị ka ibi ya bụ my topic bụ na ọnwụ ese m na Jpac ya ọnwụ ese m na Jpac bụ na mgbakọ na agbazi obi Obi enye ya ego Obi setụrụ ya ọ ya bụ iwe Jpac Obi enye ego ọ ya bụ iwe ojikwa agbazi mgba anwụ ebutuo ka m wee gbuo webutuo m ka iwe amụ wee mụọ eze obi ọ ya bụ iwe Jpac ọnwụ ese m ya na ọnwụ ya ese m na Jpac mụ na ya bụrụ ọgbọ nwunye omenwu ihe menwuru nwe jiba hapụ imenwu ihe menwuru ọ na-echekwa ego ndị dibịa echekwa ego ndị Facebook o nwere investment gosi investment Jpac mmegoro gosi investment omegoro gosi investment omegoro I have a 3 shop 2 for accessories 1 for wine ọ dịrị easy shall go again on my phone here no I know put up negotiate here or take it to the ambo Carlos I also me put shop for never I also me pay for 95 ya sajik amu be yanga in affair check my daughter shop on a phone because I can make video edge my phone shop on the video I be go say here Jpac emu investment dibia na akwu ogwo Facebook na akwu ogwo mana ego na ke hope bego dibia ko na ke hope ego no dibia ko na ke hope so ko no nwa ri yo neme kwara gbo Jpac na de yo na kwuri na akpo no nshakwu lo Jpac na eri ego ya from the dibia Jpac na eri ego from the dibia mma akpo ya fa because I chọrọ m Jpac onwe me Jpac ya chọrọ m Jpac imuze mpe page 219 on page mo 214 kibori mu na ab Jpac ka ngwe page agbagoro bụ ngwa akwa je Dubai o se je Dubai waka page agbagoro because all that time Jpac na mezi video akwa na video man na influence ka wana for update ye na akwa that place ngwa ka ye for page agbagoro Jpac onwe boru mu na ab page epeka eme nke mu ano ekenekwa m unu maka na onwe ihe okwu na mgbụsị vidio si na onwere ihe na-esele ya na Jpac Oga Jik kwuli asị na onwe ihe na-ese ya na Jpac n'ọjọọ si na Jpac na-achọkwanụ afọ nke na-achọ ebe ọ ya adịrị ya na mma ma na Jpac bụkwanụ onye kpachi ya nchọ ozugbo ike onye kpachi ihe nchọ na Jpac ya dogide gị vam n'ọsọsọ ya bụ ihe na-esele ya na alụsi ego okwu n'ochogo ka alụsi ego bịa na-anwa ya nchọ na alụsi ego wee si ya olo ya bụ ihe ama nwa ọkụ onye ọbụla nọ na lane ya Jpac ebulu ọgụ wee so onye ọbụla na ya nwa bụkwana ihe anụnwa ọnụ ihe niile na Jpac na-akpa ya bụ na Jpac can never be like him na more mego things achieve a lot of things o mere achieve yet at his tender age karịa Jpac can ever do in his lifetime na onwe ha ebe ọ na-alụ ya na Jpac mana na onye ọbụla n'ọlụ na lane na Jpac can never step his foot inside Okija na Jpac ama mbata nwụ na Okija ohe okwucha biko emena m the video analyze ewetana m ya na efere mba ụwa wee na-asụkwa ụwa niile tiinu ka unu nene unu fọkwanụ na ebe Oga Jik na-expose Jpac ekwuchakwa m kwa ha m n'ọnụ ngwanụnụ anyị enwenụ mgbe ọzọ